Ihe m ji na-agagharị ihe ndị a wụ otu ọ ga-esi dịrị Igbo la mma, otu ndị Igbo ga-esi mata, kwete, kwenye ma kwere na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Biko were ntị onye Igbo l'obi onye Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ onye buru chi ya ụzọ, onye ahụ agbagbuo onwe ya n'ọsọ. Onye Igbo kwesịkwara ka o doo ya na ọ dịghị otu chi gị ga-esi buru gị ụzọ ma ị maghị chi gị. Onye ihe wutela a jụrụ onye Igbo onye wu chi ya, ya sị Jizọs Kraịst. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'ime obodo nke Chineke. Ana m ekwugharị ekwusi ike sị ọ dịghị oke akụkọ mma ndị ọcha ji rie anya karịa akụkọ eluigwe na ọkụ ala mmụọ. Ị bịa n'ihe gbasara eluigwe, ọ bụgoro na eluigwe dị n'eziokwu na o nwere ebe eluigwe dị, ọkwa ndị nna nna anyị ha, ndị sọrọ nsọ ala nna anyị, ndị ahụ mere omenala nna anyị, ndị ahụ dobere iwu ala nna anyị, ọ ha nwa ga-aga eluigwe. Ya kwa na ọkụ mmụọ dị, ọ dịghị otu onye Igbo dị nsọ, ọ dịghị otu onye Igbo alụ nwaanyị atọ anọ ya esi ga ọkụ mmụọ, onye na-aja nwoke ibe ya ga eluigwe. Igbo mụrụ nze mụọ ọzọ, ọ bụrụ na ị maghị chi gị, i burula chi gị ụzọ. Gbaa mbọ mata onye wu chi gị, mata onye lọrọ ụwa ya. Ọ dị oke mkpa maka epe epu kwesị onye a mụrụ ya mụta ibe ya. Fee chi ala nna gị, chọọ chi ahụ kere ala nna gị, maka na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ọ bụrụ na onye China na-ekpere chi kere ya n'ala China ya, ihe adịrị ya na mma. Ọ bụrụ na onye ndị ala eme otu a, ya adịrị ya na mma. Gụwa onye Igbo, ị chọọ chi ahụ kere gị dịka onye Igbo n'ala Igbo, ọ ga-adịrị gị la mma. Ojiọfọ kelere Igbo. Eziokwu bụ ndụ. Ọ bụrụ na ihe onyonyo adịghị mma, tụsa ya. Sị m, ọ bụrụ na eluigwe dị, ọ bụghị mụ na gị ga-agọ ndị nna anyị ha ndị dị nsọ. O nwere otu ebe a dị. Eziokwu bụ ilu na ndụ Igbo.